Ebe ndị mere egementị ekene kwa azụ mgbe na afọ vidiyo nwanne anyị nwaanyị nọ here. So ihe na-ewuzili unu na ana Igbo anyị kịta bụ ndị di ha nwụrụ ha join WhatsApp platform. Na-achọ ka ọnụ ya esi na-apịtọsị na vidiyo dị nkenke. Ọ dị nkenke because mgbe nnụcha ihe na-eme na this video itinle ime ọnụ how did we kele ka isi ilu ebe among the slow, but how did we get here? We are busy doing what we shouldn't be doing and things are not busy. Kitazi nda ajedu na ndo na di na azozi di azo foto onye ka obu nda ajedu na join WhatsApp group create WhatsApp platform as nke gene kwana o gene na emetin. According to my fellow men, learn to take care of yourself. Learn to take care of yourself. Because the high rate of widow na nearby is alarming. It is alarming. Oboko ije pota omo Monday unu pota na odo ahia ina asajika we nwa 16 bottles nya ajika we nwa 4 crate onye ka butela 5 crate onye ka butela 10 crate anyị nwa 5 mago udi sigara enough of it. Most of you people are no longer living long. Coupled with ili no. Coupled with a lot of exercise nwoke kwesịrị na-eme ka ọ na-adịkwa ndụ ka nwoke. Ihe nwoke bụ n'isi ehika. And mmanya membupulu gị anyị sịkwa na ọka ịbịa take eje solem na-eme ịṅụ mmanya ọ na-eme nke a gị mago a na-ejegharị ezu ike mgbọsị unu zụ ahịa from Monday to Saturday nwana mosoke ikwesịrị izu ike ije chọọchị na tọgbụ ndị na-aga na ikwesị izuru onwe gị ike ịkụlasị dị jebe ihe ọzọ is different na ọ bụ na unu nwe meeting. You can go to meeting in another meeting in abeg and don't kwa na nwa is not by force. And when they say ana ọ na ọgbọ afọ na na-aṅụ bottle water sị gị na-eme ka nwaanyị na-eme ka nka no, your life first and the life of your children. Ka nwekwa gị nke bụ eziokwu nwanne gị ahụ ịhapụ na ya adụ nwanne gị ahụ ị na-asị nwanne m ihe mee gị echi ifeko anyị si wetara ito ụmụazị gị ya nọ na mmụọ na-ebe akwa ka anyị si ka esi treat ụmụazị gị ya nọ na mmụọ ị na-ebe akwa because onye sịkwa na ndị nọ na mmụọ anaghị afọ ihe mere n'ụwa asị ka ị na-asị ị na-atụ asị. Even Bible made it categorically clear. Because many people did not pay attention to the story of the Lazarus and the rich man. Ihe unu kwụsị na Lazarus nwụ nke ihe na-egwe the rich man ga hell a na-ekwu na asị Lazarus metụrụ m aka na mmiri ka ndọrọkwa gị. No, the bigger picture there is that the Bible said and the man was there and he saw how his people were misbehaving on earth. He saw. So no there na afụ na ndị be ha that if care is not taken, they will come here and meet him. That was why he said, please, can you allow me to go back? Let me talk to my people. Always say, no, that they have the prophets, they have Elijah, they have Isaiah, they have Ezekiel, they have prophets like Moses them that they should obey the law and listen to other prophets that are having with those things that they will not meet him here. So Kiziku si no leba makwa na ndị be ha are living a life that is not worth it. So iya no na mmụọ ị na-afụ hisi treat your children and yebe be careful. Be very very careful. Understand this video mama ya nwakwu kono ni ihe men dia. Biko Igbo mụrụ nze m ọzọ na-ekwu okwu na-asị na gị mmadụ enwe n'ihe mmadụ ka onye nwe njama. Ibrukwa ajadu bịa nso ebe a na gịnị na dịghị nwụrụ iwe nweta mmadụ na-enyere gị aka ene ha anya nwoke gị na ya na-eme enyi madam Fisa na anya onye ahụ abụọ dị ewekwe ihe ka onye nwenu ji ama. Ụfọdụ n'ime uru na-afụtazi as entitlement mentality kwe ọnwa onye bụ ọ bụ inyere gị aka ọjọọ ọsọ bịa ka o wee nyere gị aka. Gị na ọgaranya dị na mma ije kuzie na group chat ebe gị na ndị widow ibe gị ma ndị married woman nọ
gị na-egosi ha the man then ha na-afụ ihe the man na-emere gị mepe ọnụ na-akọrọ gị the man ji ewe 3 million naira wee bidere gị anya nyanwa na-akwụrụ gị ụgwọ ụlọ nyanwa na-eme nka wanye na ndị ọ bụ ga ha na ha na-enyeru ha anya enyeda 100,000 naira ọgbakọrọ ọnụ now ha ejezie trace the man trace nwunye the man wee nye ya update ya gbasara gị na nwunye the man na-ebido gị ịgbagwo mara na iteki time emefuo gị enye ure ka anyị aghasara gị and nwaanyị kpee o kpegburu ọnụ ụlọ ahụ enwewe ihe a na-akpọ self control enwere nwaanyị isi dị mma na-anọ na WhatsApp group just ka a nọrọ na-aka akụkọ ndị fine ladies group association enwere nwaanyị isi kpakọrọ ọnụ na-emekọ ihe dị mrakọsi ọnụ WhatsApp group kịta ịbịazi ịgwa m na nwaanyị na-eteresizi gị hiara ndị nwunye ọgaranya ka ọ aga m akpa afọ ya ebe adị ma na amị ama na egi na-edibi oge emefu dịka m ji emefu ndị nke adị ha dị ndụ gwa gị pet ya dị ịjụrụ ajụ ịfụ aja dị iche na freedom onye bụrụ asị n'elu buru onwe ọ gbasị ịnọrọ afụchie nwoke ahụ akpagbu pịa n'iwe mgbe ahụ ka ị ga-ama na amụ ahụ na anala iro bụ complete amụ mbite ihe m gwara gị the man na-aza kọlụ nwunye bataba na fon ọsị gị mechie ọnụ gwaza iji otu akụkụ nọrọ ọza kọlụ ya azanwa jealousy ahụ ị na-enwe mgbe dịghị dị ndụ inye jealousy ahụ na mgbe ahụ yes aka ifuru ike a na-aza ka nwaanyị jealousy a na-emeghị mgbe dịghị nwa ịma na jealousy a ị ga-enye na kịta na anyị ga-ebido ịgbawa nwoke ahụ ọ bụ onwe nwoke ahụ gburu di gị ọ bụ ya kụgburu di gị ị ga-anwụnye onwe gị anwụ ị na-akpa jee n'otu akụkụ na-agba na-eji ihe dị mmanụ na-enye gị iji ịkọrọ gị nwaanyị ọ na-akụrụ gị ogwu na ebe ibi 400,000 nyanwa bidoro gị anya maka nwoke ebe ọgaranya gị na ndị enyi gị ndị ara na ọ na-agụ gị na-aza kọl ya bụ enyi ha nwoke kechidebe 100,000 gbakọrọ ọnụ nye ha wee nyezie nwaanyị update si ya na nye akọrọ enye adreesị ebe ibi nwaanyị wee buru hi lost chọta gị na-ere ka egbufuru gị hapụ ụmụ jewara agwa m madam you have to shut down relationship ị ga-shut ya down ọ na-amaghị ihe ị ga-eji aka gị pịa onwe gị ka pịara akwa dị ya adịghị na-eri ihe mee anya ka onwe ha anya maka na aka ka nwoke ahụ bụ inyere gị kwanyere onwe gị ugwu danye adanya na-ayọ Chineke maka na ụzọ eteka mmụọ gwara gị ụzọ ajadu faras ụmụ gị kara gụ praịmarị sekọndịrị Ababa University ụmụ gị akwụrụbe n'ọkpa ụzọ dị far madam very far journey kịta na eme egwe na ị ga-eme nwoke a na he can concentrate ọ ga na-agbawa ebe nwunye nọ ọ ga na-achọ ka ọ restọgoro peace ebe nwunye den otu anya na nwunye ebidozie nwee eziokwu maka wee bụrụ because of you ị chọrọ ka ị ga-afa agwago m madam jee gbara ine m jee sigoro ebe ahụ ibi kwapụ si ebe ahụ ibi kwapụ ozugbo nje change location ozugbo WhatsApp group ahụ esi na ịnọ si ebe ahụ zupụte n'ọrụ onwe gị ọnụ ga-afụchi unu mere onwe ị na-ewekata ihe wee ekwe enyi di bụ di I get them before no be property borrowed ka ị nọ na utu mbite ụgbọsị ịfụrụ ịra ụgbọsị ịfụghị nọ anyị n'akụkụ oyi tụcha gị kpuo duvera ụra chefu nwara na ihe onye agba mara ihe ọsọ ya amaghị mana afụgo m na onye amaghị ya amazi ihe ọ gụna ka ọ ha n'ọnụ daalụ m